Maria le wewe gishi. O ma bese tu ele wase balaga papa wana mara bese. Papa bese. Mama bonga kwezi onu o. People who go to Gawaba, she make a drop of a little bit. I saw the road in the Yaparanda. I go to Chileke. I know some in I have to go over. I just fix. If you do, you can't go and Amen. Why, Mama? You, I say, Nyaran kau punya jaga refu, mena gafe, kan dia jonada, mena lota, kan dia jonada. Ike biara, mesaji itu, ajo owo, agak tuaja, kopi kureku, agak tuaja. Apa ono kachine keji, ewe. Anyị ga-emegide
ihe ọbụla nwere ike ime ọkụ na amịrị ya anyụọ site n'ụbọchị taa ihe dị otu agaghị adị ndị kwere n'ose amara mma mmadụ nna anyị gbarịbara ahụ laa na nne ezi ugwu na agbanyekere eto ezu n'otu olu ga-enye echichi ọma sonye na paakụpe pere ndụ pere kara ha Jizọs ọ ga-edela mmadụ ụtụtụ ọ ga-edela mmadụ ikete ọ ga-ede mmadụ n'abalị ọ jagara ya ime ihe ihe ibere imetara nna gị ọ ga-edela mma ịgara aga ọchị m gị idowo ya arụ ọgụ idowo ụzọ onye ezi a na-aga maka ọjọọ ọ gịnị bụ ọgagharị ịkpakụba pere ndụ pere nka dịka ibidoro ọma nke n'ụzọ gị n'aha Jizọs n'aha eze nwamkpa n'aha ndị obodo mba ndị na-enwe kọmuniti n'aha ndị ukwu na abụọ n'aha ogwego anyị ndị eyebe ndị eze Abia steeti ndị osebe ndị butere na a na-ebe ha na-atụrụ bara ndụ bara ọganihu aka mgbe ndị dimkpa ọ bụghị ụmụntakịrị ndị gara ahịa bụ nzo gị na mgbe ezigbo aka ka Chineke ngọzie anyị meere anyị ebumnobi ihe nwere mkpọ ya ọbụnezi ebe ime bịa ka ọ pụta ihe n'aha gị ya chifu aha ndị ebubo mba na ndị ukwu na-abụ eze ndị ukwu na-abụ a ga-eprezent certificate chief na ịnọdụ aka ndụ mere nwa n'ọnụ niile nwere ebe onye nwere gị na n'ebe community Chineke jikọrọ chief ụbọchị taa n'aha ndị ezi ugwu na abụọ na ebube mba anyị ekwere gị ọ ga-alaghachi si n'ebi ebi ruo n'ebi ebi n'aha Jizọs Osodieme. Ọfụta obe. So more for them. Ụlọ NG St. Unu iduru m bịawa lakan. Ya na ede ekwubu mgbe ebe a pụrụ m ugbo. So tọbụla ngabụla amụrụ nwe ga-ede proud of it. So I'm very proud of it. Aga ba anyị ga-aga kata aka. Gbaa ofufu. Ha nọ n'elu. Edukwa n'ụlọ. Ezimela, ezimela, kelere mezukwa. Ezimela, ezimela, kelere mezukwa. Ezimela, ezimela.